gbachikwa eyi ekwele mmadụ bata o ka m ga-abịa ọ bụ ihe m gwara gị n'ụlọ nsinsi nọ dị ya a sị nga anyị gaje Malaysia ka ị na-ada anụ Igbo da anụ English Malaysia wụ obodo oyibo ị nụrụ ihe m kwuru ọ ya begin to smile na-rejoice na-esegregate na-enwe happiness were joy tụkwasị ya anyị gara ha na Malaysia ugbu a gị transmit o then gị translate ya from translation gị banyeze into fully transmitted gị wụrụzie transmitted lady ngwa move agala agba m ọhụ na ọkwa m kwado nwa kanda ele otu elu agaje m Malaysia ọ Malaysia ka m gaje gị na asakwanụ ka ị chọrọ ka m mee o nwere nwanne m nwoke enwere enyi m nwoke ofu enyi m nwoke onye ehime mba nnọọ aha ya wụ militant Maximilian Chiedozie nwa bekee aha mpa ya wụ nwa bekee ohe ji mara mpa ya because mpa ya wụ the only man na-ehime mba nọ ya na ndị ọcha rụrụ ọrụ mgbe gboo the man na-aga arụcha ọrụ wit ndị ọcha ndị mmadụ na-akpọzi ya nwa bekee so nwa ya nwoke jọkwara ya na-emebe data so ya bịa tinye na black book tinye na Facebook si onye ọbụla wee enyi ya nwere ihe o nwere ya were bịawa ihe ọbụla ị nwere awụ gị tori mma gị were bịawa ekwe na ụdara ti nwunye m nwaanyị kamgbe ọ dọrọ nga ya dọrọ ile ya anya nsị m eme ewere ya asị ihe nwere ka m ga-enye nna ya ka m were ya gaganyekwenye esi ya were ya mana ejiriwe ebe ahụ maka kamgbe ọ bara aga obodo oyibo Malaysia ọ lọtabeghị ha Naijiria nwanne m nwaanyị kwana kamgbe a bara amụ ya enwebeghị ihe ịghọtago ihe agabeghị n'ihe ọ virgin kedu ụdị ajụjụ dị ha owu onye ngwụrọ onye ọkpa adịghị ka ihe eduje Malaysia isi ọ dịkwa gị mma oke n'obi ga-eji agụ isi ọdịkwa gị because elele m ga-anya na isi adịghị mma ọ bụrụ na isi adịghị mma dị nwere ike banye ma ahịa ga-atụtụwa ahịa ọgwụkwa m ka ị ga-eji asụrụ m Anambra iburu onye ọkpa ụdịrọ nye ya eje ije ebe ọ na-agba bọọlụ nne gị na-agba bọọlụ nne gị gbaga bọọlụ Singapore ihe mechie ebe afọ duru nwatakịrị duba n'ụlọ ihe dị Malaysia jewere onwe gị ihe elu onye ngwụrọ je Malaysia onye wuchi na-ele mo katapila kwarịakwa gị ịwụrụ ọtọ ọrị nwa akpụda ịchịkọrọ obi n'elu bịa nga agwa m ihe m ga-eji aga Malaysia na ihe m na-ego a ma ebu ozu gị aga idiot unfortunate lady it is very very unfortunate na ị pụtara ụwa ewere ihe ahụ na-aha dị ka ihe ahụ dọga gị n'obi gị buli obi gị elu ote agaje gị aga m anwụ aga m anwụrịrị what right have you to tell me ihe m ga-agaje bedde ọ gbasara gị onye anọ nga na-eri sọ nri ọrịga ahụ mma mma ebusi ọ gara ịnyụsị mbụ m ya ebe a na-anyụsị ya gara ịnyụ mamịrị mụnwa ga-ara aga mamịrị ya mbupụga m ya ọ ga-amalisi agarara ndị ka ọ na-arị dị mma oyi ọ ga-arị mma ọlụlụ nonsense ị bịara gwa m na a na-agba bọọlụ bọọlụ ọwa na-agba m ya n'ahụ onye ọ na-agba bọọlụ ọ ṅụrụ kaị onye ọgwụwara na-agba just ka kelewe Chineke ngacha Malaysia n'ụlọlite ihe m ga-eme gị taa maka Chineke shọ dị gị hụ onye ahụ ya bido na anyị ma ọ wụ imu ga-elipụ ọsọ ịbịara bịa inye m suggestion dozie nwa bekee ọnwụne gị ma onye ọwụ do you know him? You know him? Ibere enye m castigration otu m ga-esi aga bedde na otu m na-echi gị ka gaje ihe ahụ m ụmụ agbọghọbịa chigoro m obi n'elu ndị mmụọ na ndị mmadụ fọrọkwa obi gote fogome gị n'elu nwekwe high BPs katapila ngwa move anyị gara ha n'ebe ụda ihe ọbụla ụmụ agbọghọbịa mebere na Malaysia ga-emebe ọ mmanụ ka ịwụ ka ị dara ngwọrọ ebe ha ga-adado ngwọrọ ịdị active ịnụkwa gozie ga-anabata gị dozie egbe ya nabata gị mgbe ọ na-arị na ya ga-akwụgbere na abụ gị iri ime mbụlalụ ahụ ga-ebe gị lo nga mụọ ya nwa ọwụta otu ihe ka ị na-arịdị mmụọ ị ga-arị na-arịdị mmụọ ọlụlụ gị rịkwanụ ha mmụọ ị ịnụkwara ihe m kwuru ele ihe ị ga-akpụ ya ma ị garo asịbedo gị ube mgbakpọ ya ma ọkpụ ya ose ọjụgụ ihe mmanwụ ya etụwa gị ime mbụlalụ gị bịa nga mụọ ya at least gị wụọ nwunye nwa bekee ịnụkwa
I go I say happy birthday. Ta wo birthday digo. Isi na lo nyocha. Onye agwago na wo nyocha. Wara na agwago. Ihe akwa onye hime mba na igula bi kwufiri. Ngwa. Chilo pa ke. Enye felo. Anye ko ozu. Ngwa. Ai gaje. Gozie. Ai beri tu ba ai no ga mona nwune mwa. Ai gosiro no le hotel. Ai kwele go arise or compound trust. Sikwana ga happy birthday. Ebe ọta ụbọchị ọmụga amụrụ ga-eshi abaga World Cup. Emego lose cup na ọmụmụ gị na anyị mụa shi aga Chineke akwụọ gị ọkụ. Anyway, gozie Chineke agụ akpọ gị ọkụ ọ ga-agụzi.